ọ bụ nnọọ oge aṅụrị na ịtụ mma maka ezinụlọ ndị be Ogugua narị dịka ha chere n'iru Chineke charachara ụlọ ọfụ falụrụ ya bụ mmemme ịtụ mma bụ nke were ọnọdụ na Holy Family Church bụ nke eji oke ịtụ mma wee malite na Holy Family Catholic Church Umuoji ma bụrụkwa nke ndị enyi ndị ikwu na ibe na ndị na-echere ha ezigbo echiche gbakọrọ nnọọ iji wee soro ha nwa aṅụrị. Esther Asanya ga-akọlụ akụkọ n'isi. N'okwu ya na ya bụ mmemme mgbapụ ụlọ nke Maazị na Oriakụ Ogugua lụrụ, Ezenwanyi Orimili Chinasa Ogugua kelere Chineke ka o si wee cheta ya n'agbanyeghị ihe dum ọ gabigara kemgbe ọ nọ na-agbara Orimili odibo tupu ngọzi Chineke wee ruo ya na ezinụlọ ya aka. Ọ rịọrọ ndị mmadụ ka ha were ndidi na ezi olileanya wee na-ejere Chineke ozi n'ụzọ ọbụla onye si eje nke ya. Ga-ekwe nwoke na nwaanyị abịa n'ụbọchị Satọde sị ka ba nọnyere maka ọdịrị izi na ibe ọma ya emekwara ebe Nze Theophilus Agụsiọbọ bụ otu n'ime ndị hụrụ ezinụlọ ahụ n'anya kọwara ahụhụ Ezenwanyi Orimili tara n'ọnọdụ ejemozi ya ma kelekwa mmụọ Orimili Ezenwanyi Orimili Chinasa na-agara ozi ka o si wee cheta ya. Ụfọdụ ndị otu ya bịara ya bụ mmemme nke gụnyere Nze Obumneme Okonkwo, Ngozi ka Ọgụnọ nakwa Maazị Ọrụegbunam Amene kelere Chineke n'ihi ngọzi ya n'ebe ezinụlọ Ezenwanyi Orimili Chinasa nọ ma kpekwara ya ekpere maka ihe ọma nke gaje ịbịa n'iru. Igbubi eriri eji gbape ụlọ, egwu ọdịnala dịga iche iche nakwa egwu onye na-eme mmemme gbara bụgasị ihe pụtara ihe na ya bụ mmemme. Esther Asanya maka akụkọ ụwa ABS.